Ee, ndị nke m, echiyatakwanụ m ọzọ. Nwanne unu nwaanyị abịakwana. Nwanne unu nwaanyị nke a bụ analog in a digital world. Nwanne unu nwaanyị nke a bụ analog in a digital world. Ifugienu ka ịma nke a, ịma nke ọzọ. Ọ ife ndị Igbo kwu na ka ịma nke a, ịmarọ nke ọzọ. Ịghọtago? Ọ ka na-agwa m na ọ dị low, but what can I do? Agbago m mbọ ka m nwee ike ka anyị na-aganụ n'iru. Nkwọ ọmanụ, ndị Igbo nke m, ndị njem ọnụ, ife nke ama akwụsịkwa akwụsị. Ọ ka na-agwakwa m ofu ife a. Asị m unu nkwọ ọma, ndị Igbo nke m, ndị mfụ n'anya. Ife dị egwu, ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Ana m ekene, asị m unu nkwọ tata mala anyị mma. Ka anyị gbaligodo egwu, ka anyị gbaligodo egwu ọṅụ, maka na egwu a m na-akụ kịta, ọ na-abụ na-atọ m ụtọ. Ife ọbụla dị ife nke ndị Igbo na-eme eji malụfa fancha na-asachapụsị asachapụ n'ebe m si bịa, Ogidi na Ogbunike, ebe m si bịa. Egwu a, ee, egwu a bụ ejesia n'ọgwụ. Egwu a bụ ejesia n'ọgwụ, maka na egwu a na-ebido ezinụlọ, maka na ezinụlọ bụ ife niile. Ka anyị gbalịa na egwu ka anyị wee bido. Ikolobịa dị ya na-anụzikwa mmụọ otu ụmụ bịara ije ezi Igbo lokene marụ. Ọma nwa bịa kene. Ọgwọ dịkolobịa dị anụmọgọlị bụ di mọ dịkolobịa dị ọbọbọ kama dị ọkọnkwa nọdụ bụ mfe na ọdị n'ime gwụọ. Ọgwọ dịkolobịa dị ọbọbọ. Otu ụmụ bịara ije ezi Igbo lokene marụ. Ọma nwa bịa kene. Anyị anyị onye etu a. Ọ dịka ja na mba Erika chighalị ma zụọ ọkwọ dịkolobịa. Iru anya n'iru. Ịkpụ anya. Ọkwọ dịkolobịa dị dị mọmọ. Ọdọyiga ọdọyiga ịga. Ọdẹyìgá ịga. Ka anyị kọọ ọnụ n'ubi onye anyị bi alụ, ee, ka anyị kọọ ọnụ n'ubi onye anyị bi alụ. Onye na-enye anyị ọnụ abụ Achie Ilaje, Achie Ilaje na Ogidi, Achie Ilaje na Ogidi na mmụọ ibie. Achie anọrọzi, mana egwu a ka eji mala Ogidi na Ogbunike. Egwu a ka anyị ji eje anụta nwaanyị. Egwu a ka nwaanyị ji eji akpọpụ nwaanyị na be nna ya, ọ na-ana be di, maka na ala Igbo na ezinụlọ bụ ife niile ya. Nọọ egwu a ebe o si abịa eteka. Ka anyị na-aga, ka anyị kọọ ọnụ n'ubi onye anyị bịalụ. Ndị Igbo nke m, ndị nji eme ọnụ, ndị ifefa dị m ezigbo mma, ndị nji aba. Ozi m ji bịa tata, ozi m ji bịa tata, ka m bịakwa. Ọ bụrụ na nke a na-enye nsogbu, ka m wetunatakwu ya. Ozi njibịa tata, kedu ozi njibịa taa? Kedu ife nji maka ya bịa tata? Ozi njibịa tata bụ atọ n'ime otu, atọ n'ime otu, maka na ofeke amarọ ebe a nọ wee kee nkụ ụkwa. Ofeke amarọ oge a na-eke nkụ ụkwa. Ofeke na-eche ekebe nkụ ụkwa ka eke nya ka anụ, ịghọtago? Edebe nke a, edebe nke a, edebe nke a, asị ngwa, onye a bịa rala oke. Ofeke na-ebe ekecha nkụ ụkwa, bụrụ nkụ ụkwa nasa, ọmarọ. Tata ozi njibịa bụ atọ n'ime otu. Gịnị bụ otu? Ana m akọwa ife a oge ọbụla. Anyị akọwana dịka m si kwu n'oge gara aga na amalitere m ozi a na mbụ, maka na Igbo anyị ma na mbụ gbawala abụọ chaa ifeke. Anyị nọ n'ifeke Igbo wee nọdụ nyefe agwụ ife ji ọkụ dịka chi lọlụ ụwa. Igbo bụ mmụọ, mmụọ nọ n'ụwa site na na nkeji okike ya n'ike aja na ya na ede aja na ya kpụọ Igbo mmadụ ụzọ fabụzalụ kwụsị, kpụọ Igbo mmadụ ụzọ fabụzalụ kwụsị. Mbụ gbawala abụọ chaa ifeke. Na ifeke ka m nọ tata. Nke a bụ ozi nke ịbụa, mana ọ kwesịrị ịbụ ozi nke ịtọ, mana ozi nke ịbụa na-ezite n'ime ifeke. N'ime ya ka m bịa sị ka m kọwaa atọ n'ime otu. Onye Igbo, onye Igbo ibe m, ị ga-elota, gị bụ nwa Igbo, ọ bụ na ị tolu n'ala Igbo, ị ga-elota egwuregwu a, ị ga-elota egwuregwu a. Ee, ife a m ji n'aka, o nwere egwu anyị na-egwu oge anyị pelu mpe. Ee, ị ga-elota ya, gị bụ nwa Igbo. Ọ bụrụ na ị bụ nwa Igbo nọ amụ n'ala Igbo, ito n'ala Igbo, ị ga-elota egwuregwu a, ife anyị ji egwu egwu oge anyị bụ ụmụaka. Ịma na ife a, egwuregwu a, ịma na ọnya na-akọwa nkụzi niile m na-enye n'ebe a site n'ọnwa mbụ lue n'ọnwa nke 13. Ife ọnwa mbụ na ọnwa 13 na-enye gị bụ ọdịdị onye Igbo, dịka m si were egwu a na-abịa si nọọ egwu dị mkpa, maka nọọ na ezinụlọ ka mmalite onye Igbo si ebido. Ọdịdị onye Igbo, ọmụmụ onye Igbo, ee, otito onye Igbo na ọnwụ onye Igbo, ya bụ okilikili mmalite na njedebe. Mana ịma na ebe ọ jedebe ka o bidoro. Mgbe anyị dị n'ụmụaka, anyị na-egwu egwu a, mana anyị amarọ ife ọ bụ. Mana egwu a m na-ezikọ bụ etu ndị Igbo si wee nye nkụzi na-agwala ụmụazị ifefa na-eme. Ọtụtụ ife ndị Igbo ji egwu egwu na ụmụaka bụ nkọwa maka ifi na etu anyị si nwe ọdịnala anyị bụ n'ọnụ ka eji akụzie, ọ bụrụ nke nwa bekee n'ọnụ ka eji akụzie. Nwa bekee si na oral tradition. Nwa nwa toto okwudo, nwa nwa toto okwudo, agwụ agwụ. Mgbe nwa Igbo na-egwu egwu a, ife eji akụzili nwa Igbo bụ nkọwa niile, ife niile m na-akụzi ya. Na nke a bụ mbụ, nke a bụ mbụ, dịka m si gwa unu n'oge gara aga. Chelụkwa ka mmalụ ebe m ga-ehe ndebi etu a. Unu ewe n'iwe nọọ elili akwa m weta, sị ka m welie wee zikọ ife m na-aga na-akụzi. Ya na ya bụ elili nwegasịrị ife dị iche iche, o nwee gịlịgịlị gasị gbaalụnụ. Nke a, mgbe anyị na-egwu egwu, o nwere ụdị owu anyị na-eji ame mkpoli ewu a. Iwepụta ya, ife ọ na-ezikọ ndị Igbo bụ ife ndị a niile m na-akụzi. Nke a ịfụ bụ ụwa na okike ndị Igbo na okike onye Igbo mbụ, dịka esi ekwu na mbụ gbawara abụọ, ife niile ị na-afụ anya na nke na-ada afụ anya, maka na Igbo gwa gị na ife niile dị ụzọ abụọ, mkpa ịbụọ, mkpe na-abụ, mkpe na-abụ. Ụwa mmụọ na ụwa mmadụ, enu na anị, oke na nwunye, ife ndị na-afụ ma ndị ife na-ada afụ, ife niile a bụ n'ofu ebe ka o si pụta. Ana m ekwu oge ọbụla, ana m ekwu oge ọbụla, oge m na m ga na-ekwu coincidentia oppositorum, ee, ebe ife kwekọta n'ibe fa, fa gbasara agbasa, ebe fa gbasara agbasa ka fa gbaa pars pro toto. Site na mgbawu ya ka ị ga-eji wee ofu a bụ nyanwa gbawalụ ife niile ị na-afụ anya ya. Na onye Igbo eje na-achọba Chukwu dịka nwa bekee si seela ya ịnyịnya, onye ọcha zikọ esi n'Ọchukwu ya na Igbo na-ezikọ ya ife a dịka nwata ka iwelie na-egwu egwu na nke a niile ị na-afụ bụ okike ụwa. Chelụkwa ka m debekwa ya ọfụma ka ọ wee kwe mmee. Ọ dịka etu a ka a na-esi ejide. I think so. Ijide etu a, ee, nke a bụ mbụ. Dịka m si kọwaa n'oge gara aga, ịnọdụ n'ime n'ime oge mbụ, onwero ndapụ. Ife ị ga na-eme bụ okilikili ka ị ga na-agba. Onwere ebe ọzọ ị na-eje. Isi ebe a ịgaba aka na ịgbara okilikili, ibidokwa n'isi, ị na-aga, ibidokwa n'isi. Onwero njedebe, onwero ngwụsị. Ebe isi banye, ị na-aga ya, maka nọ na mbụ ka fanye gị ịbụa. Ifugie inweta abụọ: enu anị, enu ana, enu ana, enu ana. Ọ ga-abụ ịbụa ka ị nweta kịta. Whoops, ọ pụnarịkwana m. Ee, ọ ga-abụ ụmụaka amarọ m ka esi eme ya kịta. Efusigo m n'anya. Ekwesịrị m isi na ya nweta ịtọ. Amarọzi m ka anyị si eme, mana anyị ga-emegide si na ya, si na ịbụa nweta ịtọ, si na ịtọ nweta ịnọ, si na ịnọ nweta ise. Mana ọ bụrụ na mmebi kịta etu a nwetalụ ịbụa ya, ifugo ya bụ elili ọ gbaa na mkpi. Nke a bụ mmụọ, nke a bụ mmadụ, nke a bụ ife na-afụ anya, nke a bụ ife na-ada afụ anya. So ịfụna etu etu ofu ofu ya bụ mmalite si gbaa oke, mana ife niile a ka dịkodokwala ọnụ, ọ ka gbakodola ọnụ. Onye ọnwa bụ nwa Igbo too n'ala Igbo ga-ama ife a m na-eme kịta. Ọ danarịkwa m nwa masịkwa m ka esi akpasị this thing kịta. One ka m nweta? Enweta m ofu, ịbụa, ịtọ, ịnọ. Ya ịbụa dị ebe a: ofu, ịbụa, ịtọ, ịnọ. So esi m n'ofu baa na ịbụa, si na ịbụa nweta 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 banye na ịnọ. Amarọ ọbụla oge m pere mpe anyị ma ka esi akpị ya. Ị na-akpị ya na-aga, ị na-atọ ya si ya isi na ịbụa, isi na mbụ nweta ofu, isi na ofu nweta ịbụa, isi na ịbụa nweta ịtọ, isi na ịtọ nweta ịnọ, isi na ịnọ nweta ise, iwee na-agụ. Onye na-emeli, anyị na-egwu egwu a, onye na-emeli n'ubu, onye na-emetasịa nwa ọma nrapụ, ọma nrapụ aka. Ịghọtago? Ọma nrapụ ife o ji aka. Ọ na-eme ya na-aga, ọ na-akpị ya na-aga. Ife niile ọ na-akpa ewee na-apụta na-agba mkpi n'ofu elili a ada etibi ya etibe. Mana unu amalụgo na anyị ejeghị ije nwa bekee, so amarọzi m ka esi akpị ya tata. Ife anyị na-ekwu bụ nya bụ atọ n'ime otu, dịka m si zikọ n'ife obele egwu a ngosi kịta, egwuregwu a, atọ n'ime otu. Izuụka gara aga, n'izuụka gara aga, anyị na-ekwu, abịa m ebe a nye nkọwa gbasalụ atụ Chukwu n'ime ya bụ ọnwa ịtọ. N'ime ọnwa ịta ana m akọ atụ Chukwu, atụ Chukwu, akwụkwọ atọ chaa n'igwe, akwụkwọ atọ mmụọ sinye n'igwe, ee, eji wee na-afụ ife eke. Gịnị bụ gịnị ka ọ na-akọwa? Ife niile ekele eke, ife niile ekele eke. Iwezuga anya bụ akwụkwọ ịtọ, akwụkwọ ịtọ a na-enye ndụ, mekwa ka ife niile ekele eke ka anya wee na-afụ a. Maka na gịnị? Na okike bụ atụ Chukwu. Atụ Chukwu bụ gịnị? Atụ Chukwu bụ uche Chukwu. Ana m afụ ife dị n'ime echiche gị, ị na-afụ ife dị n'ime echiche m. Mana ọrụ maka ife dị n'ime echiche m ka m ji kpaa isi m ụdị etu a, ọrụ echiche m ka m ji kpaa isi m a ụdị etu a, ọrụ echiche mmadụ ka o ji wee chesịa wepụta mkpịsị edemede a a na-akpọ pen. Mana oge ọ nọ n'ime echiche dị afụ anya. Nke a na-ezikọ gị na ife ị na-afụ anya bụ site n'echiche na mbụ na-echiche. O nwere ka ndị gboo si tụọ n'inu na obi na-eche, ee, aka na-ewepụta. Obi na-eche, aka na-ewepụta, maka nọọ ife mmụọ che, ife eche n'obi ka aka fu ka aka wepụta. Ọ nke a bụ ebe anyị kpatụrụ aka n'akwụkwọ ịtọ n'izu gara aga. Kịta anyị ga-abịa na-agbatịpụ ya bụ ozi ya na ife ka anyị na-afụ maka ya bụ ofufo ufo ufo eji wee nwee ike ịfụ ife niile bụ echiche anya. Ufo eji nwee ike ịfụ ife niile bụ echiche anya. Ọ bụrụ na ị nwere ufo, ịma mfụ ife bụ echiche anya. Nke a na-akọwala anyị na mbụ, dịka anyị si malụ na mbụ gbawala abụọ cha ife eke ya na ọ nwere ufo ọcha ka anyị wee fụ ọtụtụ ife ekele ka anya. Ọ bụ na achalụ na ife a achalụ, anyị afụrọ ife ọtụtụ ife niile ekele ka anya. Anyị wee si na ya wee na-ekwu maka atọ n'ime otu. Mbụ gbawala abụọ na abụọ bụ mbọwa, splitting, na mbụ gbawa dịka anyị si wee mgbe anyị na-egwu egwu a ọrụ ofu elili akwa ka anyị ji wee mee ya zikie ụzọ na abụ o wee gbaa ịbụa. Na mbụ afọ gbawala ịbụa na ọzọ na-esi ebu ifeke achalụ ya bụ atọ maọbụ ịtọ, atọ maọbụ ịtọ. Ha nne, ịtọkwana atọkwa m atọ. Nke a na-ezikọ na onwe ife ji gị, nke a na-ezikọ na onwe ife ji m. Atọ afọ ka anyị na-akọwa maka ya taa, na onye Igbo tọọ n'ime okike, n'ụwa ndị Igbo tọọ n'ime okike, n'ụwa ndị Igbo tọọ n'ime okike, na ọ dị enwe ndapụ, onwero ife ga-eme ka ọ dapụ. Ụwa ndị Igbo tọọ n'ime okike, onwero ife ga-eme ka ọ dapụ. Ọsọ onye Igbo nya bụlụ ife sọlịa, mana onye ọ bụ ka ọ bụ, maka na okike bụ nyanwa ji Igbo jidesie ya ike. Nke a na-agwa anyị na ife eji malụ ndị bụ ụzọ ndụ fa. Ụwa ọbụla nwere akụkọ ka fa si fụ ụwa, ka esi kụ ụwa. Nke mụ na gị maalụ kịta dịka ndị eji ụka wee colonize na-agwa anyị na mbụ na Chukwu nwa bekee sịlụ ka anyị kee ụwa, fa wee kechaa ụwa, wee bịa wee kee nwoke bụ Adam, kee Eve bụ nwanyị n'ikpeazụ. Ee, mana ọ gwara anyị na tupu ọ kepụta mmadụ, na ọ kelụ nke nwa na mgbọsị nke mbụ, kee nke nwa na mgbọsị nke abụọ, kee nke nwa na mgbọsị nke atọ, kee nke nwa na mgbọsị nke anọ, lue na mgbọsị nke isii o kee nke nwa nwoke na nwoke oke o ji mesizia kee nwaanyị, wee sizia na mgbọsị nke ịsaa ka ya jee zube ike. Nke a bụ okike nwa bekee na-etufa si ghọta ya. Ndị Igbo, okike fa dị iche. Okike ụwa ndị Igbo ka m na-akọwa, maka na gị nwa bụ onye Igbo na ịmara ya, anyị nwa bụ ndị Igbo na anyị amara ya, mana anyị ma nke ndị ọzọ. Anyị bụkwa karịrị onye nwe ozu ya na ọ bụ na Igbo ga-adị dịka echi. Igbo ga-ama ife o ji bụrụ ife ọ bụ. Ndị ọbụla nwere nkọwa ụwa nke fa. Ọ bụrụ sọsọ nwa bekee, ijee na China, fa ga-akọwali nke fa. Fa ga-agwa ya n'ofu akwa agbawa, n'ofu akwa, nnukwute akwa. Ịchọọ ime nchọpụta, gị bụ nwanne m, ime nchọpụta, ịjụa, ị gaa n'iru akwụkwọ a na-akpọ Facebook, ị gaa na Google ebe a na-eme nchọpụta dị iche iche, ịjụọ ajụjụ: kedu ka ụwa ndị dị iche iche, kedu etu fa si wee fụ okike si wee pụta n'anya nke fa? Maka na onye Igbo chee na oso oso etu afọ o si wee dị na "In the beginning God created Adam and Eve", n'ebe a ka o si bido. Ọ bụrụ sọ ebe a, ndị ọbụla nwere akụkọ ụwa fa. Nke a na-enye unu bụ akụkọ ụwa ndị Igbo, dịka ndị Igbo si wee kea, dịka ndị Igbo si ghọta ya. Ọ bụ site n'akụkọ ụwa ndị ọ bụ etu afọ ka fa si wee debe ụwa fa wee bụrụ ndị fa bụ. Fa bụrụ ndị na-anụ agha agha. Fa na-anụ agha agha maka gịnị? Na o si na nghọta okike ụwa fa. Ọ bụrụ ndị na-eme ngwa ọgụ eji egbu mmadụ, fa na-eme ngwa ọgụ eji egbu mmadụ maka na o si n'akụkọ nghọta okike ụwa fa. Nke a na-agwa gị na ụwa abụrụ ofu, na ndị ọbụla nwere ka fa si akpa agwa, na akpamagwa ndị bụ bụ bidolu n'etu fa si wee ghọta okike ụwa nke fa. Okike ụwa nke ndị Igbo, dịka m si kwu, na ụzọ ndụ nke ndị Igbo bụ ife eji malụ ndị Igbo site na nghọta okike ụwa nke fa. Ọ n'ime ka anyị nọ, anyị na-akọwa ụzọ ndụ ndị Igbo mee ka Igbo wee nye gị ise. Anyị nọ n'ịtọ kịta, anyị nọ n'ịtọ, anyị akaba elu ise, maka na anyị si na mbụ mbụ gbawalụ nye anyị abụọ abụọ, anyị nọdụ na atọ. Mana ka m tinye nke a ka anyị wee ghọta ife m na-akọwa. Ụzọ ndụ ndị Igbo bụ ife ise gbakọtala ọnụ, bụ ise gbakọtala ọnụ. Na fawasi ọjị, fekwue ise. Fadị ekwu abụọ, fawasi ọjị, fakpesie ekpele, fadị asị ame, amin, amen, ili ofu. Igbo na-abụ fatosie otito, fatosie okike, ife fa ji ebi okwu bụ ise. Nke a na-enye onye Igbo atụmatụ nghọta ụwa na etu ndị Igbo si fụ ụwa fa. Ife afa na-akpọ ise dị ụzọ ise: ọdịnanị, ka o si dị n'ana Igbo. Nke a na-agwa anyị ka o si dị n'ana ana mmụọ na ana mmadụ. Ee, egbulizie ya na ana mmadụ, ịmalụ ka o si dị n'ana n'ana obodo gị. Ya nke a bụ ọdịnanị. Omenanị, ka esi eme ya eme, ka o si dị na ka esi eme ya eme. Iwu anị, ka iwu a si wee dị. Ee, nsọ anị, ife ndị afọ na-asọ, ife bụ ife ịma na-emebi ime ya ịda iwu. Na ntọnanị, na o nwere ife anị tọnị ya. Ọ ife ise a ka Igbo nyanwa bụ ụzọ ndụ ndị Igbo, nyanwa bụ ụzọ ndụ ndị Igbo, ntọ na anị, maka na ọ na-agwa gị na anị nwere ife ọtọ ya. Tata anyị na-akọwa maka atọ n'ime otu, atọ n'ime otu, abụọ n'ime otu, atọ n'ime otu, ya na atọ tọ n'ime otu. Na ofu a ka isi gbawagide weta atọ tọ n'ime otu, maka na gị na ụwa ndị Igbo bụ ụwa izu, ebe ife niile zukọta n'ebe fa, ebe ebe fa kel, ebe fa gbasalụ ka fa gbaa. Complementary, complementarity. Na ụwa ndị Igbo enwero opposite, odie oppose. Oji na ọcha anọrọ n'ikpe, oji na ọcha anọrọ na ndọfụsị arụ, oji na ọcha anọrọ n'onye kanụ, obele na nnukwu anọrọ n'onye ka na onye pekali. Obele bụ obele, bụrụ obele nkie; nnukwu bụ nnukwu, bụrụ nnukwu nkie; oke bụ oke, bụrụ oke nkie; unye bụ unye, bụrụ unye nkie. Mana fana abụ oke na-emezu unye, unye na-emezu oke, enu na-emezu anị, anị na-emezu enu. Ee, obele na-emezu nnukwu, nnukwu na-emezu obele. Onwero fanọrọ na n'ịzọ oke na ịda adọ, fanọ n'udo. Ụwa izu ndị Igbo, ebe agba ka ewekọta, maka na Igbo gwa na ife kwụlụ na ife akwụdebia. Ọnya bụ ụwa izu ndị Igbo. Etu a ka Igbo si wee fụ ụwa fa. N'ime ụzọ ndụ fa ka fa si na-agwa gị na ife niile tọọ. Ee, ya na ife a na-akọwa tata bụ ịkọwa okike, okike anya ndị ji fụ ụwa, ọ etu ndị si fụ ụwa ka ụwa fa si dị. Dịka m si na-eji ụwa nwa bekee wee na na-ezikọ ụwa ndị Igbo, gịnị kpatara ya? Gịnị kpatara na m adị eji ụwa ndị ofe mmanụ? Gịnị kpatara na m adị eji ụwa ndị na-akpụ isi naanị? Maka na ndị ọ gbasara anyị na afa, ndị bute akụkọ fanye anyị, nwa Igbo ọbụla, ma nke amụrụ amụ ma nke a na-akụrụ mmụ amụma, bụ nwa bekee. N'ụwa nwa bekee dị iche n'etu a ụwa ndị Igbo si wee kwekọta. Ee, kama fa ga na-azọ azọ opposing, kama fa ga na-anọ na opposing, ụwa ndị Igbo nọ na complementary. Fa nọ na agreeable, fa na agree, fa na-ekwekọta na oke bụ oke, nwunye bụ nwunye, mana nke a na-emezu nke a. Mana ụwa nwa bekee afụrụ etu anya ka o ji bụrụ alienation, alienation world. Ọ bụrụ ụwa izu, ọ bụrụ ụwa izu, maka na ife niile dị na opposing, opposite, na oke na-oppose nwunye, na male na-oppose female, na man na-oppose a woman, na woman na-oppose male, na black na-oppose white, na white na-oppose black. Mana Igbo, kama Igbo ga-afụ etu a, Igbo afụ a na black and white bụ color, na isi jie nke a inweta nke a, na fa gbasara agbasa n'ofu ife a. Nke a bụ ụwa ndị Igbo ya na anya ndị ji wee fụ ụwa fa bụ okike. Anyị na anyị na-abịa na-atụsa ka onye Igbo wee malụ onwe ya, ka onye Igbo wee malụ onwe ya, maka na amala onwe bụ ya. Ka onye Igbo wee malụ onwe ya, maka na amala ife bụ ya, amala onwe bụ ọnwụ. Igbo ga-adị dịka echi. Igbo ga-ama onwe ya wee dị. Ọ ga-abụ onye Igbo baa na nzukọ, ịbata na nzukọ, dịka oge m nọ n'akwụkwọ mahadum, gị na nwa bekee anọdụ a na-akpalite nkata ụmụ akwụkwọ, a na-asị gị o na be anyị na-eke o si dị, na-eke o si dị, na-eke o si dị. Gị nwee na-ene n'anya n'anya, ịnekata n'anya, nwa bekee ajụọ gị ka ekwalụ ka o si dị na be unu, maka fachọ ka o nwee nke gị bụ onye Igbo kọọ ka o si dị na be unu. Mana onye Igbo meghee ọnụ ka ọ kọwakwazialụ nwa bekee ka o si dị n'ụwa ya, nwa bekee asị gị mba, nọọ nke a bụ nke ọ dị n'ụwa ma achọ nka mmalụ ka o si dị na be unu. Ife anyị na-ekwu bụ ka anyị malụ ka o si dị n'ụwa anyị. Nkọwa anyị ji bịa tata bụ atọ n'ime otu, ka anyị ghọta na atọ mbụ, abụọ, atọ, maọbụ ịtọ, maọbụ ntọ, na ife ọ na-akọwala anyị bụ n'ọtọ n'ime otu. Ife ọbụla Igbo na-ekwu nwere ife fa ji kwue. Igbo adịghị ekwu na nkịtị, Igbo adịghị eme na nkịtị. Rapụba na anyị bụ Igbo kịta nwee ike na-ada aparị, anyị nwee ike na-ada aparị, anyị nwee ike bụrụ ndị na-amarọ ife, bụrụ ndị nọ n'ọya, mana Igbo anyị na-ekwu maka ya bụ ndị rapụla anyị ife a anyị na-akpọ Igbo. Ife niile, ụzọ fa niile kwụ ọtọ. Ọ ụzọ fa aka anyị na-atụle kịta ya anọ anya ndị ji fụ ụwa, anya Igbo ji fụ ụwa. Chi, chi Igbo gwara anyị, ndị rapụrụ anyị ife anyị na-akpọ Igbo, maka na onwe ndị rapụrụ anya. Ọ bụrụ sọ ofeke mụ na gị, Igbo anana. Ọ bụrụ sọ mụ na gị bụ ofeke, imilikiti niile na-ekpogharị n'ala Igbo, Igbo anana. Nwere ife fachọzidi iji ntị fanụ a. Mana ndị afụ rapụrụ anyị ji sị na anyị bụ ndị Igbo, dịka fasi gwa anyị na-enwe ife bụ chi, asị na chi na ife niile nwelu chi n'anya ndị Igbo. Ife ọbụla nwelu chi n'anya ndị Igbo. Nke a na-ezikọ na ọbụrụ ọsọ mụ na gị, ọbụrụ ọsọ mụ na gị nwee chi. Ife ọbụla nwee chi n'anya ndị Igbo. Ife ọbụla nwee chi n'anya ndị Igbo. Chelụkwanụ. N'anya ndị Igbo na ife ọbụla nwee chi. Ee, n'anya ndị Igbo, maka na chi Igbo na-ekwu maka ya si na chi ukwu gbawapụta. Chi Igbo na-ekwu maka ya si na chi ukwu gbawapụta. Nke a ka anyị ji malụ na ị na-ekwu maka chi, na ife ị na-ekwu maka ya bụ mgbawapụta sitelu na chi ukwu, maka chi ukwu nọ ebe niile, bụlụ ife niile. Mana ife ebe ọbụla ọ nọ na ife ọbụla ọ bụ, o nyelu chi, o nyelu chi ife ọbụla ka anya na ya wee nwee nwekọ, maka nyanwa bụ chi ukwu bụ mbụ. Nke a na-ezikọ n'oge a na-akpa ife a na-akpa, na ọ bụrụ na akpa anya ọ dị ịtọ etu akịta m nwetali ya ịtọ a, na ọ ka gbadokwala ụkwụ n'ofu, ọ ka gbadokwala ụkwụ n'ofu. O nwere ife maka na mgbasapụ ya ọghọkwa ofu. Nke a na-ezikọ anya na ebe afọ o si kewa bụ mbụ, ebe afọ o si kewa bụ abụọ, bụ bụkwala atọ, na ọ gbadoro ụkwụ na chi, na chi ukwu, na chi sitelu na chi ukwu. Nke a na-eme ka anyị ghọta na onwero ka chi si dị iche, onwero ka si chi si nọdụ gbapụta nọlọ onwe ya, ọ bụrụ sọ nyanwanụ n'ụwa nke na ọ gbadokwala ụkwụ na chi ukwu, na chi ka tọkwalụ na chi ukwu. Chi atọ ntọ ntọ jikwa chi ukwu n'ime ya bụ chi ya, na ọ bụrụ sọ ee ka anyị ghọta na chi ya bụ iwu, ya bụ ife melụ ntọ jide, ife melụ ọtịtọ jide, jikwa chi n'onwe ya. Ka anyị wee ghọta n'anya Igbo ji fụ ụwa na nkọwa ụwa nke ndị Igbo, nke a bụ na ife niile si na Chukwu wee gbawapụta, ọbụnadụ chi ị na-ekwu maka ya, ka na ịma asị na chi nọkata amapụta na osiro na chi ukwu, na mbido ife niile bụ na chi ukwu. Ọbụnadụ chi ị na-asị na enwe m chi, na inwe chi, na ife niile enwe chi, ife niile, chi niile ndị a si na chi ukwu a wee gbawapụta. Ọnya ka fa ji tọ na mbụ na chi ukwu, fe nwero mgbasa. Mana ndị Igbo na-ekwusi anyị na chi ji ọfọ, maka ebe anyị na-eje bụ ka anyị wee ghọta ebe anyị si nweta atọ n'ime otu, atọ n'ime otu, na chi ji ọfọ. Nnukwu chi na-enwelu chi ukwu nke bụ nnukwu chi. Kedu ọnyanwa bụ onye nyelu chi chi gị na chi m na chi ife ndị a niile ọfọ? Maka na onwero ife na-enye ya ọfọ, ọnwụ ya ọfọ a na-awanye ọfọ awanye. Nke a na-ezikọ na ọ bụ na ịbụ n'ilue na mmadụ teghete onye Igbo, iwe nwee chi, nwee ọfọ chi, nwee ọfọ ikenga, nwee ọfọ ndị ichie, nwee ọfọ arụbinagu, nwee ọfọ dị iche iche awanyela ya awanye. Nke a na-ezikọ na ọfọ mụnwa bụ Adaobi Ijeleji na onwe ndị wanye mịa mmadụ adị eji aka ya just jee kpala ọfọ, ọghọ ọfọ. Etu a ka anyị si mata na chi ọfọ chi ji bụ chi ukwu nyere anya ọfọ. Chi ji bụ chi ukwu nyelu chi ọfọ o ji aga. Ma Igbo na-asị na chi ji ọfọ, ka ị wee ghọta ife kpata chi ji wee tọ na chi ukwu onye Igbo ji wee tọ na mbụ, mụ na gị ji wee tọ n'ofu. Ọ nke a na-agwa gị nkọwa ife anyị na-ekwu maka ụwa izu, ụwa izu, ụwa izu, ebe ife niile kwekọtalụ, ebe ife niile dịkọtalụ ọnụ, n'agbanyerọ na fadị n'anya mụ na gị bụ mmadụ na fadị n'iche n'iche. Mana n'ime na onwe ife jikọ ọfa, dịka mgbe anyị na-ekwu n'oge na onwere ebe anyị na-adapụ eje na ịga ebe ebe obi ebe ọ kwụsị ka ọ malite, maka na oge dị na chi ukwu. Ife ndị a niile so na chi ukwu. Ọ nke a na-eme na gị bụ onye Igbo na ịma nji anya gị fụ chi ukwu. Ọnya ka Igbo ji wee nye gị ife a na-aga na-ekwu maka ya, pars pro toto, nọọ site na obele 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 ka esi wee fụ nnukwu. Nke a na-ezikọ na onwero ka iwere anya gị fụchi ukwu, onwero ka iwere anya gị fụchi ukwu, na sọsọ ife gị bụ onye Igbo ga-afụ bụ ga-eji anya gị fụ bụ ife si na chi ukwu wee gbawapụta. Ife ọ na-akọwala anyị dịka ndị Igbo bụ na ọbụnadụ agadi nwoke dị ọcha gbalụ nnukwute afụ ọnụ nwa bekee nyere anyị, si anyị na ọchị ukwu, na ọbụrụ chi ukwu, na oso n'ife si na chi ukwu gbawapụta, na onwero ka ị ga-esi wee fụchi ukwu, maka na ọnyanwa bụ ife niile. Tupu ịfụ, ị ga-achịkọta ife niile na chi ji ọfọ. Ọfọ chi ji bụ chi ukwu wanyere ya ọfọ, o wee jide. Mana ịda afụ anya maka na ịfụrọ chi, ịda afụ anya maka na ịfụrọ chi. Mana Igbo na-agwa gị na chi ji ọfọ. Ọ na-agwa gị na ọ nwee ife kpata, o nwere ife nyelu chi ike o ji bụla ife ọ bụ. O nwere ife nyelu chi ike o ji bụla ife ọ bụ, ga-abụ ife mee gị ite chimo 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 chimbiko chim zọbakwụbụ chi anyị, zọbakwa anyị. Hee, chi anyị ekwekwana. O nwere ife nyelu ya ike ọ ga-eji zọọ zọọ m deekwena ka aja ife mee. Ọfa chiji gbadolu ụkwụ n'ogu. Ọfọ chiji tọlụ n'ogu, ọ gbadolu ụkwụ n'ogu. Ọfọ chi ji, maọbụ chi akpụ, maọbụ chi ọjị, maọbụ chi nkịsị, maọbụ chi ngene, maọbụ chi nne, maọbụ chi nna, maọbụ chi ọbụla ịma chi ji ọfọ gị nwa. Ọ bụ na iji ọfọ, ọfọ iji ka ị ga-eji mara ife ọfọ bụ, maka na Igbo gwa gị na ife niile dị ụzọ na-abụ ụwa mmụọ na ụwa mmadụ. Ụwa mmadụ ka anyị ji malụ ka o si dị n'ụwa mmụọ. Na ọfọ chi ji, ịma mfe anya, mana ọfa ọfa chi ji na ọ gbadoro ụkwụ n'ogu, na ọ gbadoro ụkwụ n'ogu. Gịnị kpata o ji gbado ụkwụ n'ogu? Ọ gbadoro ụkwụ n'ogu maka na ọfọ ọbụla na-agbadoro ụkwụ n'ogu abụrụ ọfọ, ọ bụ mkpala. Ọfọ ọbụla na-agbadoro ụkwụ n'ogu abụrụ ọfọ, ọ bụ mkpala. Nke a na-agwa gị na ọ bụrụ na ibilu n'obodo ndị nwa bekee, dịka ndị a nne nne eze nwanyị fa nwụrụ, o wee bụ na oji ọfọ, ọ bụ na oji mkpala, ị ga-afụ ka nwa ya nwoke na-eji mkpala. Ee, ife ịfụ bụ mkpala, ife ịfụ bụ mkpala, maka na akụkọ ụwa fa abụrụ akụkọ ụwa ndị Igbo. N'ime akụkọ ụwa fa, fa akọrọla maka ogu. Akụkọ ụwa fa enwere ogu. Maka ifi na o nwere ogu, ị ga-asị n'anya gị nwa bụ onye Igbo na ewebata ya na ndụ onye Igbo na ife o ji bụ mkpala, maka na mkpala afụ agbadoro ụkwụ n'ogu. Ịma mkpụ ya ọfọ, anyị ama mkpụ ya ọfọ, maka na ọ gbadoro ụkwụ n'ogu. Sọsọ ma ọ gbado ụkwụ n'ogu ka anyị ga-akpụ ya ọfọ. Ọfọ nke mbụ anyị ma maka ya, onye Igbo maka ya, ma maka ya Igbo ji ekwu maka ọfọ, awanye ee onye ichie ọfọ, awanye Ngozi Adaobi jele ọfọ, awanye Uchenna ee mmadụ bụ ike ọfọ. Onye ọbụla enyere ọfọ, awanyeli anya awanye. O nwere ndị wanyeli anya na ofe afọ awanyeli ya, ọ gbadoro ụkwụ n'ogu. Nke a ka anyị ji malụ na ọfọ chi ji gbadoro ụkwụ n'ogu. Ọ bụrụ na ọ gbadoro ụkwụ n'ogu, ọ bụrụ ọfọ. Ife ọ bụ mkpala. Ọfọ a na-awake ọfọ awake. Ọ bụrụ na awakere ọfọ awake, ife ọ bụ bụ mkpala, ọ bụrụ ọfọ. Nke a na-agwa anyị na ọfọ chi ji na chi ukwu wakeli awake, o wee dị ile, o wee ghọọ ọfọ dị ile. Na chi ukwu wakelu ọfọ tupu onye chi ọfọ a wee ghọọ ọfọ dị ile, maka na awakeli ya awake, ọ gbado ụkwụ n'ogu, ọfọ chi wee dị ile, ọfọ chi ji wee dị ile. Nke a bụ ọfọ dịsị ile karịsịa. Nke a bụ ọfọ dịsị ile karịsịa, maka na ọfọ chi nyelụ chi na ndị dịka chi, ọ dị anapụfanye anapụ, maka na mbụ na mbụ na mbụ na okike, na mmalite okike, na mgbe fa jele ikpe okike wee kwuchie wee sị na chi ga-enwe ọfọ, na enu ga-enwe ọfọ, na anị ga-enwe ọfọ, na mmiri ozizo ga-enwe ọfọ, na anwụ ga-enwe ọfọ, na anyanwụ ga-enwe ọfọ. Ụmụ ife ndị a niile chi wanyere ọfọ, fa wee kwulu n'ogu. Chi ukwu wanyere ọfọ kwu n'ogu awakela awake, fa adị agbanwe agbanwe. Ọ nke a kpata na mmili zobe n'ebe m bi tata, ọma nsị na ọma nzo n'ebe ndị agbata obi m nọ, maka na onye agbata obi m na-edina nwa ya, nwa ya na-amụtali ya nwa n'ime ụlọ, maka ifi ya na fa eme na-alụ. Mmiri ozizo kweta na oge ezola onye alụ, zola onye onye na-emere alụ, maka na nkweta nke mbụ. Nke a bụ nkweta nke mbụ. O nwere ike ịnụpụ isi. Enu kweta na ya ga-adị n'enu, na o nwere ife ga-eme ka ụwa megide ife ọjọọ ka o wee kpudo wee dakwasị n'anị. Nke a bụ gịnị? Nkweta nke mmụọ. Nke a na-agwa anyị na chi bụ mmụọ, na ụmụ ife ndị a niile m na-akpọ afa na fa bụ mmụọ, na agwa fa na nkweta na nkwudo fa kwudo n'ogu na ọfọ fa ji awakela awake, na onwero ife na-eme ka fa nupụ isi, maka na fa nwere ike, maka n'ime ọfọ fa bụ ogu, na ogu na-efe ike. Ikwudo kwudosie ike na ama ka ụwa mee ife ọjọọ, na ama ka anyị asị na ụwa emebiena, na iwu bụ na chi ga-eji, na iwu bụ na chi ga-efo, na iwu bụ na eke ga-aba n'oye, na iwu bụ na oye ga-aba n'afọ, na iwu bụ na afọ ga-aba na nkwọ, na onwero ife ga-emekata ka afọ gbaa iwe si na ya ama mbazi na nkwọ, maka na mmadụ emetịkarịala, maka na mmụọ ji ọfọ gbadolu ụkwụ n'ogu, fa kweta kwesie ike, fa enwero mgbanwe. Ọnyanwa ka anyị na-ekwu maka abanatọ. Abanatọ ife anyị kpatụrụ aka n'izu gara aga. Abanatọ, abanatọ, ikenga aka nni. Nke a ka anyị ji ghọta kịta na atọ bụ ikenga aka nni, na ikenga aka nni bụ ogu. Abanatọ, ikenga aka nni. Ọ ife ndị a mere Igbo nji sị gị na atọ n'ime otu, maka na mgbe nwa bekee bịa, ọ kpọrọ ọtụtụ ndị nke anyị wee mee ka ndị nke anyị kụzighalịa n'onu Igbo ọtụtụ atụmatụ. Ife gbasara ụka nwa bekee ji wee bịa ka fa kụzie anya n'onu Igbo, ka ndị Igbo wee ghọta ife nwa bekee bụ n'akwụkwọ nke fa, akwụkwọ ụka fa. Ndị Igbo fa nyere ya bụ akwụkwọ ka fa tụgharịa wee were nghọta ọdịnala Igbo, etu Igbo si fụ ụzọ ndụ ndị Igbo, wee kọwaa ife ndị a. Ma n'ezie n'ezie, na ọ bụrụ atụmatụ nwa bekee a, atụmatụ nke mụ na gị, ọ bụrụ atụmatụ nwa bekee, ọ ga-asị gị na atọ n'ime otu dị ngọzi, ee, Chukwu Nna, Chukwu Mmụọ Nsọ na Chukwu Nwa, God the Father, God the Son, God the Holy Ghost, atọ n'ime otu. Atọ n'ime otu bụ ya maka anyị na-akọwa kịta, ka ị wee fụ etu ndị nyelụ nkọwa okwu nwa bekee ji bịa, akụkọ nwa bekee bubata n'anị anyị, n'ụwa anyị, ka fa wee nye nkọwa site na nghọta fa, ka fa si wee fụ ka ụwa anyị si dị, wee were ọtụtụ atụmatụ anyị tinye na ya. Atọ n'ime otu ka anyị na-akụwa maka ya kịta. Nke bụ eziokwu bụ na atọ tọlụ n'ime otu. Nke bụ eziokwu bụ na atọ tọlụ n'ime otu, na atọ esiro na otu, na atọ anọrọla onwe ya, maka na ọ bụ aba na atọ, ọ bụ aba na atọ. O so na mbido. Ịnọzikwo n'egwu, o sozikwo n'egwu, o so ee, dịka nwanne anyị nwaanyị si wee gụ, ọsị ọbịa n'uju akụ, ịnọzikwo n'egwu, isozikwo n'egwu. Atọ so na mmalite. Aba na atọ bụ gịnị? Ikenga aka nni, ikenga aka nni. Kedu ka anyị si wee malụ na o so n'egwu? Kedu ka anyị si wee maa na ọ nọ n'egwu? Anyị ji malụ na ọ nọ na anya bụ atọ site na mbụ. Kedu ka anyị ga-esi wee kọwa ya? Kedu ka anyị si malụ? Maka na ọ bụrụ ikwu ekwu na ị na-ekwu, ị na-adụlie ka o doo ewu na ọkụkọ anya, ka o doo ewu na ọkụkọ anya, maka na anyị nwe ọ bụ akụkọ ụwa nke anyị, anyị welụzi ya nye akụkọ ụwa ndị ọzọ. Akụkọ ụwa ndị ọzọ tinyela anyị n'ụzọ dị iche, gwa anyị na osi na Chukwu Nna, site na Chukwu Nwa bụ nwoke, baa na Chukwu Mmụọ Nsọ. Atọ n'ime otu bụ na nke bụ eziokwu bụ na atọ tọlụ n'ime otu, na atọ tọọ n'ime otu, atọ tọọ n'ime otu, maka na ọ bụ aba na atọ, aba na atọ. Ikenga aka nne, aka bụ chi ukwu, aka bụ chi ukwu, aka bụ chi ukwu. Nyanwa bụ aka, nyanwa bụ mbụ, nyanwa bụ otu otu. Ọnya gbawa nye gị ife niile ị na-afụ anya. Otu, oops, gbawa nye gị ife niile ị na-afụ anya. Ụgha abụọ ọ bụla ọ ga-epe mpe, anyị ga na-eme ya, ọ na-aba ife dị iche iche. Anyị si na abụọ nweta anọ, si na ịtọ nweta ise, si na ise nweta isii. Amarọzi m ka esi eme ya, maka na egwu a na-akụzili anyị bụ ụmụaka nọ n'ala Igbo. Ụmụaka ji egwu so onwefe egwu, egwuchaa, amala onye ga-emeli, maka na ọ ka ọ ga-esi wee kwe nwata ghọta. Ọtụtụ ife anyị na-eme n'ụmụaka, anyị amarọ na ọ bụrụ egwu nkịtị, na akụkọ okike ụwa ka ụwa na-akọwala anyị akụkọ. Biko na ụmụnne m, nweenụ ndidi o, ka m bịa kene, ka m malụ, ka m bịakwanụ. N'iwe ndị nke m, ndị Igbo nke m, ndị njem ọnụ ehe, dịka anyị si na-aga na chi ukwu bụ nyanwa bụ aka, maka na oge anyị na-ekwu maka oge ka m na-akọwa maka gịnị? Kalenda ndị aka akpọ ọfa ndị mbụ. Maka gịnị? Na ndị nke wepụtalụ ndị Igbo anyị na-awa ọjị, anyị na-asị ndị mbụ na ndị abụ, ndị anyị ji na ndị bụ fama mụtazilụ mụ na gị. Anyị kpọrọ mbụ mbụ bụ mmadụ, mana aka bụ mbụ mbụ bụ chi ukwu, bụ ife niile. Maka anyị na-ekwu maka ikenga aka nni, kedu ka anyị si wee malụ na aba na-atọ na ọfọ gbadoro ukwu n'ogu ee na aba na-atọ bụ ikenga aka nni? Gịnị ka ọ na-akọwala anyị wee na-akọwa wee na-egbulie? Maka na mgbuli ka anyị nọ ka anyị wee ghọta ụwa anyị, maka na anyị ga-akọ akụkọ ụwa anyị. Ee, ụbọchị gara aga o nwere ife m na-enene n'onyonyo, wee fụ ebe onye nwaanyị ofe mmanụ na-akọwa, maka na ọ bụ ọ nwaanyị jere akwụkwọ rinne wee bụrụ onye gụrụ mahadum, bụrụ prọfesọ dịka ndị ụlọ akwụkwọ nwa bekee si akọwa ya. O wee na-enye nkụzi gbasara nri na n'ime nkụzi a, maka ifi na ọ bụrụ ụwa nke ọtụtụ ife ọ na-akpọ afọ da akpọtịa, ọtụtụ ife ọ na-akụzi ọmarị amamie ya amamie. Ka m nọ na-egie, ka m nọ na-egie, ama m na ee, nke a bụ ife ọ mụta, maka na ọ gụrụ agụ, mana ọ bụrụ nke maka o nwere onye ga-akọwa ụwa gị karịa gị. Ọya ka m ji na-egbuli ife a ka anyị wee ghọta aka nni. Aka bụ chi ukwu, bụlụ mbụ, bụlụ otu. Mana ka ezi ka o si gwa anyị na ikenga bụ ikenga aka nni, nkọwa ka ọ na-enye ka anyị wee ghọta ife ọ na-ekwu maka ya. Gịnị bụ aka nni? Uju ofeke ofeke asị gị na aka nni bụ nyanwa ka Igbo ji eli nni. Ijukwa ofeke, o welu nghọta ọghọta n'ụwa nwa bekee si gị na aka nni bụ right hand. Ọ sị gị na aka nni bụ aka eji eli nni, na ọnyanwa bụ aka nni. Ọ sịkwa gị na aka nni bụ right hand. Ọ bụrụ ya ka a na-akọwala anyị ebe a, dịka m si kwu na enwere ọtụtụ etu esi akọwa ife, interpretation, enwere different way to interpret. So na ebe a na-abịa ife abụrụ literal interpretation. Inye literal interpretation, ọ gwa gị na aka nni, ee, ikenga aka nni welie ebilu nni ụtara no mba. Aka nni bụ aka nchịkọ, aka nchịkọ na aka njikọta. Aka nni, ikenga aka nni na aka nni bụ aka nchịkọ na aka njikọta, aka nchịkọ na aka njikọta. Nke a ka ọ na-agwa anyị na aka ikenga aka nni, aka chi ukwu, aka chi ukwu bụ maka nchịkọ, maka njikọta, kpatalụ na ịtụsaba mbụ inweta abụ, ịtụsaba abụ inweta atọ, isi na atọ baa na anọ, ịtụsagide elu na njedebe na ịma mgbulizie ka a sị na iwetalụ mkpụrụ aja wee gbulibe mkpụrụ aja, gbulibie, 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 gbuli chichichichisi anya, igbulicha anya ife niile iyi egbulisi ya, gbulikọtịa ife kara ịnweta mkpụrụ aja, maka na ụka bido na mbụ, ụka malite na mbụ. O mere ọzọ maka na igbuligideli egbulisi anya, mkpụrụ aja aghọọ ube. Mkpụrụ aja ama nghọ ube, maka na ebe isi wee nweta mgbulikọta niile a bụ n'aja. Nke a na-agwa gị na ọka bụ aja. Ọ ya bụ ebe anyị na-aga na nchịkọ. Aka nni bụ aka nchịkọ ife niile ji wee tọọ. Wow. Ụzọ ndụ Igbo, dịka m si na-abịa na-enye nkụzi a, nwa onye Igbo, ka anyị mara onwe anyị, maka na ife Igbo ka ga-enye ụwa, ife Igbo ka ga-enye ụwa. Dịka m sikwu maka nwaanyị a na-akọ maka nri na-ekili n'onyonyo, dịka o sikwu na akabefu ụwa dị etu a n'ụwa niile a, akabefu ụwa dị etu a n'ụwa niile a. Mana mata na onye na-akọwa ife a na ifefa gụta na ifefa ma ee na ọbụọ dị anụ ose n'elu. Ife Igbo ga-ezikọ ụwa, zikọ ụwa ụzọ dị egwu n'ụzọ ọbụla ị ga-aghọta. Ọ nke a na-abụ na ọ na-aga bịa na-enye nkọwa ife ndị a nnọkọta obue m isi ya ka m ji na-ekwu sị na ebe anyị na-eje eteka, mana ebe a na-eje dị nso. Maka gịnị? Na ofu ime mbụ a ka anyị ka nọ. Ọ bụrụ na onye Igbo maala onwe ya, ọ bụrụ na gị bụ onye Igbo ma onwe ya, ọ bụrụ na anyị bụ ndị Igbo ma onwe anyị, na-agbanyere ee sọsọ ọṅụ ga na-eju anyị n'obi, sọsọ ọṅụ ga na-eju anyị n'obi, maka na onwero ife dị ka fa, onwero ụzọ ụwa. Maka na tupu m bịa nọrọ n'oche a na-enye unu nkọwa, afụgonu m ụzọ ụwa ndị ọzọ nụ, abago m n'ime ịgụ maka ime nchọpụta maka ụzọ ụwa ndị ọzọ. Mana ife ọ bụ kpata na m bịa nọlụ n'oche a na-enye unu anụmachị ọchị, ọ dịka a ga-asị na mbụ nwa enyela ego gbaalụ m Christmas, ee, maka na ama m ife m na-afụ. Ọbịlịa ya na aka nni bụ aka nchịkọ, aka njikọ, aka Chukwu, aka o ji jikọ ife niile o wee tọọ na mbụ. O nwere ebe ọ na-eje, enwere ebe ọ na-agbapụ, ọ gbaghalịchakwa ọ nọrọ ebe ọ nọ. Onwero ife ga-eme, enwero exit, enwero exit card a na-agbanyere. Rapụsịa na ndị ụka gwa gị na ọkụ mmụọ na anị eze kaadị iche na ife anyị na-ekwu bụ na okike mesịa ọchịkọkwala ife niile. Chukwu chịkọ ife niile, ife niile afọ ọchịkọ emesịa o welie kewapụtakwa ife ndị ọzọ. Nya ama ife o ji ekewapụta, ọ bụrụ mụ na gị ka ọ dịlụ, maka na anyị bụ ofeke, anyị bụ nwata na-awụ arụ n'afọ n'afọ. Ọnya ka anyị ji asị ya anyị malụmenya dị mma, anyị amalụmenya dị mma. Ọ nke a bụ isi ekpele onye Igbo, na onwero nke anyị ma, na anyị amarọ ife, na anyị bụ nwata na-awụ arụ n'afọ n'afọ, nwata na-awụ arụ n'afọ n'afọ. Anyị malụmenya dị mma, anyị amalụmenya dị mma. Ọ nke a bụ isi ekpele gị bụ onye Igbo, mụ na gị bụ onye Igbo. N'ime nke a ka anyị si nene maka ike, maka na anyị kwu maka ike nga aka nni. Anyị ekwughị ife aka nni bụ, anyị akọwago na aka nni bụ aka nchịkọ na aka njikọ. Anyị si na ya wee baa n'ike, maka na ike nga bụ okwu gbara mkpe, ike na nga, ka anyị wee ghọta na ike bụ nkwechilu ọkwa ọchịkọ dị okwechi dị ya. Onwero ife ife mekata n'ụwa ka ọkụwe ọma nkughe nke ọ na-adapụ. Ike afọ o ji kwechilu kwechikodie, onwero ife ga-eme n'ụwa ka emekata ka ọ kụwe ka ọ dapụ. Ọ ike jie nke a na-agwa gị na ike niile si na chi ukwu, ma ike nke chi chi na-ene anya na ọfọ na ogu, na n'ime chi ukwu ka ị nwetala ogu, maka na ogu bụ ike, ogu bụ ike. N'ike nkwechi ọnyanwa bụ ike ị na-ene anya, ike nga okwechilugo, nwero ntọya, onwero ntọsa, onwero ndapụ. Ọtọwa egodu tọsaa, Ọ dapụ, ọ dabakwa n'ime ya. Ọ tọwegodu tọsaa, ọ dapụ, ọ dapụkwa n'ime. Maka gịnị? Na ife niile ekele eke na ife ejikie ma ike nke ejikie bụ Chukwu. Ọ ife Igbo mee ka ịghọta na ife niile ekele eke, ma anya ga-afụlia ma anya ga-afụrụ ya, ma ọ dị n'ụwa mmụọ ma ọ dị n'ụwa mmadụ, na ife ejikie na ike ejikie na fancha niile dị na bụ Chukwu. Nke a na-egwu na ọ tọwegodu, ọ ka bụkwa Chukwu. Ọ dapụ adapụ, ọ bụkwa Chukwu. Ọ dabata adabata, ọ bụkwa Chukwu. Ọ nke a bụ ike. Nke na-esi bụ nga. Nke na-esi bụ nga. Nke a na-ekwu maka ya kịta bụ nga, maka na ọ gwa gị nọ atọ n'ime otu ya, na ọ bụ na ọ tọrọ atọ na ọ nọ na nga. Ọ bụ na ọ tọrọ atọ eji eji ike afụ ji eji padie ọnyanwa bụ ike nga. Ee, mkpachi, mkpachi, ebe ọ kpachiri ife niile. Aka, aka nni, aka Chukwu ji chịkọta ife niile kpachidie. Nke a na-agwa anyị na sọọsọ ife anyị nwere ike inwe n'ime nghọta okike ndị Igbo bụ mgbanwe. Mana ịma mpụ apụ, ị ga-agbanwe agbanwe, mana ịma mpụ apụ, maka na akpachi kpachisie ya ike. Ya na aka nni bụ aka ogu. Ọ ife aka Igbo kpọkwala ya aka nni bụ aka ogu, na abana atọ bụ ikenga bụ aka nni. Ikenga aka nni, ikenga aka nni bụla aka ogu. Ya na chi na onwe bụ ogu. Chi ukwu na onwe bụ ogu, aka ogu. Na ogu ji ikenga ji ndụ. Ya na ị na-ekwu maka aka nni, na ị na-ekwu maka aka ogu. Aka ogu bụ aka nchịkọ na aka njikọ, aka chi ukwu nke chịkọla ife niile, jikọta ife niile, kwechidi ya ebe afụ o nwere ebe fa na-eje. Ọnyanwa bụ aka ogu, na onwero ndapụ, na onwero ọtọ egodo dapụ, ọ dabakwa n'ime chi. Na aka ogu bụ aka nchịkọ na aka njikọ. Na ogu dịka ndị Igbo anyị si malụ bụ ikenga, na ikenga ji ndụ, ogu ji ndụ, ogu ji ndụ, na ogu bụ ikenga ji ndụ. Ogu ikenga ji ndụ. Ọ dị ka onye bụ na nji mgbịlịgba ebe a, maka na ebe a kịta ka m kwesịrị ịkụpụrụ okike mgbịlịgba dagam dịka dibịa nwaanyị mbụ. Ọ nke a maka na anyị ka nọ na mgbuli na ntụli ka anyị wee ghọta. Ọ nke a ka anyị ji Igbo ji gwa anyị sị ụwa, maka na ọfa na-akọ fa akọlụ na-aga ọ na-emi na-emi, mana omimi ya bụkwa ka ị wee ghọta, ka anyị wee ghọta, ka m wee ghọta, ka ụmụ anyị wee ghọta, ka anyị wee dịrị, maka na anyị nọ n'ọya, ka anyị wee si n'ọya pụta, ka anyị wee dịrị. Na ọya anyị na-aya abụrụ ọya ọgwụ ga-agwụ, ọya anyị na-aya abụrụ ọya anyị ga-eji aja chụta, ọya anyị na-aya bụ ọya amamife, maka na ama nke ife akọ na uche Chukwu ka anyị ga-eji wee gwọọ ya nke anyị na-aya, maka na ọya dị n'ụkpa n'ụkpa. Ọ bụrụ ọya ọbụla ka eji mkpụrụ ọgwụ agwọ. O nwere ọya dị n'uche, uche, uche gbagọrọ agba ga-ekwụtị anya ọ dị mma. Ọ na ya ka anyị nọ kịta n'ọya nke a, uche nke akpafula akpafu a ga-akpọnata akpọnata. Ọ kpafula akpafu ka akpọnata ya ka ọ dị mma. Ụwa, ka anyị wee ghọta ife ogu bụ, ife ogu bụ ife anyị ji si na aka ogu bụ aka nchịkọ na aka njikọ. Ụwa dịka Igbo si mali ya, kedu ife o ji kpọọ ya ụwa? Si n'ụwa wala awa, n'ụwa wala awa. Ọ bụ na anyị nọ na, ọ bụ na anyị kụọ akụkọ mbụ, akụkọ mbido, anyị ga-emetụ aka etu ụwa si wa. Mana akụgo m ya na arọ 4 gara aga. Onye chọrọ ya gaa gụọ, nene YouTube Ngozi Chukwuka Adaobi jere YouTube, ebe anyị na-ekwu, ebe m ji ekọwa maka Igbo na chi, nwekọ Igbo na chi na mbụ na kafara, ka anyị ghọta ka ụwa si wa. N'ụwa wala awa, ọ gwara anyị nọ abọwa abọwa, split. Nke a na-ekwu na abọwa na oge ọbọwa onwerozi, ọdịrozi n'uju, ọdịrozi imperfection, ọdịrozi n'uju. Mana ka o wee nye ya uju, ka o wee mee ya ka o zuo oke, ọchịkọ ya site n'ogu, owele ogu chidie ya na ogu dị ka mgba, mgba nyado. Onwere ebe ọ na-anyapụ. Mgba nwere ike nyado iji nyado ife, onwere ebe ị na-anyapụ. Ikenga ike o ji didie tinye tinye na nga ọnọdụ ebe ọ nọ, ike o ji debie ebe ọ nọ. Nke a bụ na ọ bụrụ na ịkpọ ọnya nga o ji tụọ nga, ị na-ekwu etu isi akọwa dị mma. Ịkpọ ọnya nga na nga a, nga a na-ekwu maka ya ebe a, ebe a nọ, ebe a nọ bụ na chi ukwu. O nwere ebe ọzọ ebe a nọ bụ na chi ukwu. O nwere ebe ọzọ ebe a tọrọ bụ na chi ukwu. O nwere ebe ọzọ. Ekwena ka onye ọzọ lafue gị. O nwere ebe ọzọ Igbo nọ na-abụrọ na chi ukwu. Igbo tọọ na chi ukwu, maka na atụlia nga na chi ukwu, atụlia nga na chi ukwu, na nga ọ nọ bụ nga chi ukwu. Onye bụ ebe anọ ọnya ka iji nweta ntọ ana na anatọla atọ n'ime chi ukwu. O nwere ebe ọzọ ọ na-aga n'ụwa wala awa, mana ogu jie. Ụwa wala awa, mana ogu jie, ogu jie. Nke a na-eme ka anyị ghọta na ọfọ mbụ chi ji, na chi bụ nyanwa ji ọfọ mbụ. Ọ bụrụ mụnwa, ọ bụrụ ngị nwa bụ eze, eze obodo yi, ọ bụrụkwanụ arọbinagụ ndị nna ifa nke ọ na-abụ agwụ ndị nna ifa na onye ndị bụ ụzọ jide mbụ ọfọ mbụ bụ chi ukwu na ndị ọzọ ya. Na ọfọ mbụ na ikenga mbụ bụ ikenga mmụọ, maka na oge ntụsa ikenga abịa nkọwa ka ikenga si gbaa mkpị abụọ: ikenga mmụọ na ikenga mmadụ. Ya na ozi m a na-alụtalụ gị aka na ikenga mmụọ, ka ị wee mara ife nyelụ mmụọ ike o ji aga. Chi gị bụ mmụọ, gị nwa abụrụ mmụọ, ịbụ mmadụ nkịtị dịka m nwa si bụrụ. Ọ ya ma eme itibe chimo chimo iri etikwa mụnwa o, mụnwa o, chim zọba m o, chim dube m o, chim ekwekwana o, chim gọzie m o, chim chelu m o, ee, chim bụ elu m ụzọ, maka na chi bụ mbụ gbawapụtara na chi ukwu gbawapụtara, o wee nye ogu, o wee tọ na chi ukwu, ọ wanye ọfọ. Na ọfọ afụ chi ji bụ ọfọ mbụ. Ọfọ na ogu ya ka Igbo ji agwa gị maka ọfọ na ogu, maka na fa Igbo gwala na ife niile dị mkpa ịbụa, mkpị na abụ. O nwere ife eji mala ogu, maka na ịma mfe ogu anya. Nke a bụ ọfọ. Ọ ọfọ ka ọ ga-abịa ikwube maka ya, si hei, na-etie m ọfọ ndị ichie na anị. Etu a ka isi agwa chi gị ka chi gị tie ọfọ na anị, kwuo okwu ọma n'isi, na-agbanyere na agwaghị anyị kịta, dịka ọtụtụ n'ime anyị si bụrụ ndị na-akpọ isi naanị na ike ọbụlụ Mohammed ekwu okwu ọma n'isi fa, n'agbanyeghị ka esi gwa ụfọdụ n'ime anyị na-eje ụka, ike ọbụlụ Virgin Mary ya ekwu okwu ọma n'isi fa, n'agbanyeghị ka esi gwa ọtụtụ n'ime anyị na-eje ụka na ike ọbụlụ Jizọs ya ekwu okwu ọma n'isi fa. Ndị a mkpọrọ afa bụzi ndị Igbo, onye Igbo ji wee nyezilu ikeke okike Igbo nye chie ka fa na-akpazi agwa dịka chie. Ọ maka ọfọ afa ji, maka na ọfọ chie ka ọ nyelụ ndị a, fa wee na-akpa agwa nke a. Mana onye ji ọfọ a bụ chie gbawapụta na chi ukwu. Chi ukwu nyere ọfọ. Kedu ka ị ga-esi fụ ọfọ fa ji? Ife ị ga-eji fụ a bụ site ka isi fụ ọfọ na anya nke mmadụ, maka na onye a bụ ife eke. Ife eke bụ fụ iji wee na-afụ ife echiche Chukwu echele eche. Nke a nyere anyị ọfọ mbụ na chi ji ọfọ na ọfọ na ogu. Ife ọ na-akọwala anyị bụ na ọfọ tọlụ, ọfọ tọlụ n'ogu. Dịka m si kwu na mbụ, ọfọ tọlụ n'ogu. Ọfọ ọbụla melụla ogu adịrọ ile. Ọfọ ọbụla melụla ogu bụ ọfọ na-adịrọ ile. Ọfọ a alụrụ na ka ọfọ iji wee nwee ike ime ife ọ ga-eme bụla ọfọ dị ile, ọ ga-abụ ọfọ kwụ n'ogu, maka na n'ike ogu, ogu bụ ike ọfọ, ogu bụ ike ọfọ. Gịnị bụ ogu? Ogu bụ ike ọfọ. Ọfọ na-akwụdoro n'ogu, ọfọ na-ejiri ike ogu aga bụ mkpala, ọ bụrụ ọfọ. Ọfọ a na-awakere awake bụ mkpala, ọ bụrụ ọfọ. Mana awake ọfọ, awake ọkwụlụ n'ogu wee mesịa dịka ọfọ mụnwa, ma ọfọ ndị ichie ebe nna anyị, ma ọfọ nke a, ma ọfọ nke a, ewee melụọ anyị, emelụọ ọfọ nke a, ama ndịzi ile, maka na ọfọ bụ ikike iji zikọ na ọkwụ n'ogu. Ọ nke a na-enye ọfọ ike iji dị ile. Ọ bụrụ mmadụ niile ji ọfọ, mana onye ọbụla si na ya ji ọfọ. Mana Igbo gwara anyị na ọsọsọ ọfọ ma onye jie, maka na ọfọ ọma nke dị ile, na okwu ọbụla eji ọfọ kwu bụ ekwu ekwusi ṅụọ anyị etu esikwe ka o esi wee dị, ma ọ bụ na ọfọ a dị ile, na ọfọ kwudo n'ogu ka bụ na ọfọ enwere ife ọ bụ, ma ọ bụ na ọ dọrọ n'ogu. Ogu na ọfọ, kedu ife ogu na ọfọ bụ? Ogu na ọfọ na-eme ka anyị malụ na ogu n'ike ogu bụ ike ọfọ. Nke a na-ezikọ na ọfọ ga-akwudo n'ogu, mana ogu ama nji ọfọ. Ogu bụ ogu, ọma nji ọfọ. Onwero ife ga-alụ ogu, onwero ife ga-emelu ogu. Ada awake ogu awake. Ogu bụ ogu, maka na onye a bụ mbụ, onye a bụ chi ukwu ife niile. Ọma mbụ chi ukwu bụkwala ife ọzọ kepụtara ekepụta. Ife ọzọ ọ kepụtara nyanwa bụ ife nọ n'ime ya. Ọfọ ji ogu, ọfọ na-ejiri ogu abụrụ ọfọ, ọ bụ mkpala, odiri ile. Mana ogu ada awanye ogu ọfọ ka ogu wee dị ile. Ogu ada eji ọfọ. Ọnya ka Igbo ji wee gwa gị na ogu eji ọfọ, ogu eji ọfọ, mana ọfọ ji ogu, na ogu eji ọfọ. Nke a na-eme ka ịghọta na ọbụnadị ọfọ tọlụ n'ime ogu, maka na atọ n'ime otu, atọ n'ime otu, na ọ tọrọ atọ n'ime otu n'ime mmalite. Mmalite nke anyị na-ekwu abụrụ nke nwa bekee dị n'akwụkwọ ya ọsị na Genesis. Ọ bụrụ ebe a ka mmalite dị, maka na ịgụ akwụkwọ afọ, ị ga-aghọta na ọ na-ekwu sị ka anyị kee ụwa. Ọtụtụ ife ị ga-achọpụta n'akwụkwọ a bụ na ụwa adịbugoli adị tupu fe ekebie. O ji sị ka anyị kee, mana nke a na-agwa anyị n'ebe mmalite afọ si wee malite tupu eluzie ebe a fasizi wee kebe. Nke a ka anyị ji ghọta na ogu na chi ukwu yi ogu na chi ukwu. Ọ bụrụ ogu na ọfọ, ọ bụrụ ogu na ọfọ, ọ ogu na chi ukwu, mana ọfọ na ogu. Ọnya ka ọfọ ji jide ogu ka ọ wee ghọọ ọfọ. Mana ogu enidiri ọfọ, o nwere ife ogu ji ọfọ eme ka ọ wee ghọọ ogu. Ọfọ adịghị enye ile, ọfọ adịghị abanye ogu ile, mana ogu ga-abanye ọfọ ile, ọ wee dị ile. Aka ogu anyị kpatụrụ aka na-ezikọ anyị, na-akụzili anyị na chi, ọbụnadụ chi, chi na-ekwu maka ya na ọ tọlụ n'ogu, na chi tọlụ n'ime ogu, atọ n'ime otu, ka a na-agwa anyị na ogu na otu bụ ofu, na ogu na chi ukwu bụ ofu. Na nkọwa ụwa ndị Igbo nke m na-akọwa na o nwere ụwa dịka ya, n'agbanyere na nwa bekee bịa kutue ọ dịka a ga-asị o nwere ụwa dịka ya, ma ọ bụ na ime mmụta gbasara ụwa dị iche iche. Aka ogu bụ aba na-atụ nke anyị ma na ọnyanwa bụ ikenga aka nni. Aka ogu bụ aba na-atọ nke mụ na gị ma na ọnyanwa bụ ikenga aka nni, bụ aka nchịkọ, bụ aka chi ukwu ji chịkọ ife niile, jide jidesie ya ike. Ya na ọ na-eme ka anyị ghọta na aka ogu bụ chi ji iji chi n'ime otu. Aka ogu bụ aka chi ukwu ji jidekwa anya bụ chi. Aka ogu, aka chi ji chịkọta chi niile n'ime anyanwa bụ chi ukwu. N'ime otu ọnya ka iji nweta atọ n'ime otu, ọnya ka iji nweta na-etọla atọ n'ime otu. Na ife nke a na-akọwa bụ na mụnwa bụ Ngozi Chukwuka Adaobi Ijele, gị nwa bụ nwanne m nwoke na nwanne m nwaanyị na-ege ozi a ntị n'ụwa niile ịfụrụ anya n'ụwa ndị Igbo, na chi gị na chi anyị na chi ndị ọzọ niile dị na afa niile tọọ n'ime otu. Ọnya ka isiokwu anyị ji bịa tata ji bụrụ atọ n'ime otu, ka anyị wee nwee ike ghọta ka ife niile si wee tọọ n'ime otu. Ebe a ka m ga-eweta ozi m nke tata n'isi njedebe. Ekenekwa m unu ndị Igbo nke m, ndị m fụ n'anya ife dị egwu. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu. Site n'ebi ebi lue n'ebi ebi, mụ na unu tọrọ atọ n'ime otu. O nwere ebe anyị na-eje, anyị dapụ, anyị adabakwa n'ime chi ukwu. Ya na anyị bụ ụmụ chi ukwu, ndị nke m, ndị ifefa dị m ezi mma. Ka anyị welu egwu wee mechie ụbọchị, Maka na ụwa bụ egwu na amụ nọ ifefa gwara anyị. Ee, unu mana egwu na agwụ yi wee bịa, egwu na agwụ ịbịa. Ya na agwụ ga na-agbali egwu. Ee, ayama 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 ayama, ife gị dị m mma. Ayama ayama ayama, ife gị dị m mma. Ngị bụ onye Igbo nke m, gị bụ nwa Igbo mfụ n'anya ebe ọ kachasị akacha. Ife gị dị m mma. Ayama ayama ayama, ife gị atọgbue m. Ayama ayama ayama. Ọkwa dịkarabịa dị anụmọgara ibu dị mọ dịkarabịa bịa ya na anụzikwa m dị ya. Achee na mmụọ ibie. Anụmọgara ibu dị mama. Ndị Igbo si nọọ ife onye lụ n'ụwa ka eji eloti ya, maka na achee na ndị otie rapụlụ egwu a dị mkpa dịka nsikwu na nsi Ogidi na Ogbunike. Ee, abụ m nwa Ogbunike, mana anyị ma na Ogidi na Ogbunike okwu egwu nlecha ahụ nkwọ na ịmara elecha esi na egwu a pụọ. Agba m na ọ nwere nwanne m nwoke na-asị m ziteli egwu a. Nna m, ọ mgbe m na-anụ ụlọ ka enye m ya. O nwere afụrọ m plate. Ọ bụrụ na o nwere ka ihe esi nweta m na WhatsApp ọ na Messenger, tinyelu m mkpụrụ aka okwu gị na Messenger ka m zitele ya. O nwere etu ọzọ nwere ike isi zitere ya. O ekenekwa m unu, ndị Igbo nke m. Otu ụmụ bịara ije ezigbo olukene. Ka ọ dịbanụ, ka ọ dịbanụ, ka ọ dịbanụ, ka ọ dịbanụ n'izu ọzọ. O gbalịbazikwa na egwu o. Ka ọ dịnụ n'izu ọzọ.